Yalaye Kunishi Yazi Liu Okabaton Gay one Roma Never Chita. I will see in our Maria Nisi. What's here now? I'm and see coming with some packet. You have no go here back. Now, leave your chance. What the kind of chip to tie shape waken? But it's a no cable, leave you. We are not chatting because I am I just easy, but in the challenge here waken. Not you, Bafaya. Kayi suru wazee bika samoma na ndị Igbo nwere otu ha si ekwe ekele usoro ha na-agbaso ekwe ekele n'aka mbụ ndị mmadụ ọbụghị ha si gị ụtụtụ ọma ha hụ gị n'ehihie ha si gị ehihie ọma ahụ gị n'abalị asị gị abalị ọma ọbụladị ndị na-arụ na ụlọ nzirịta ozi ha chọziri gwa anyị ha asị anyị ụtụtụ ọma ehihie ọma abalị ọma anyị asị mba anyị gba nkịtị ihe a nwere ike na-aga n'ihu anyị echefuo ka anyị si ekwe ekele maọbụ ka anyị si eme ihe anyị ndị Igbo nwere omenala anyị nwere ụzọ dị iche iche anyị si eme ihe otu anyị si ekwe ihe anyị na-aga ya na-adịrị anyị na mma n'ihi ya taa m chọrọ ikwu okwu banyere ihe anyị na-ekele n'ụtụtụ n'ehihie nakwa n'abalị na nchịkọta ihe m chọrọ ikwu okwu ya bụ ekele ndị Igbo ekele bụ ihe ndị Igbo ji kpọrọ ihe ọ bụrụ na nwata agafe okenye ọ na-ekweghị ekele ọ pụtara na nwata ahụ enweghị nsọpụrụ n'ala Igbo ndị Igbo nwere nkwenye sị na ọ bụ ekwe ekele ihu asaa ọ bụrụ na ya ekele mmadụ obi adị onye ahụ ụtọ gị na ya ekwugawa gị na ya adụwa na mma gị na ya ekwurịtewa ihe ndị na chọrọ ekwurịte n'ihi ya taa n'ụtụtụ ọ bụla ị hụrụ mmadụ biko kwụsịtị ya ụtụtụ ọma nne m maọbụ nna m maọbụ dozie ahụ maọbụ nwada ihe ị ga na-ekele ya ịbụọla chi nne m ịbụọla chi nna m ịbụọla chi nwada ịbụọla chi odozi ahụ anyị nwa ndị Igbo anyị onye tọrọ anyị ekele ya anyị ebutụta onwe anyị iji gosi nkwanye ugwu na nsọpụrụ nyere enyi ọ bụrụ na amalite n'ụtụtụ na-eru n'ehihie malite n'ụtụtụ na-eru n'ehihie mgbe a kwụsịrị itete n'ụra anyị akwụsị isi mmadụ ebụọla chi akụzi onye ahụ anyị asị ya ndewo n'ihi na ọ bụrụ na anyị kelee mmadụ ebụọla chi n'isi ụtụtụ onye ahụ na-asị anyị ụnụ rahụrụ ọfụma unu eteekwala abalị gị ọdụkwa mma anyị ajụọ anyị ese anyị aza ya dịka mbilite n'ụra si dị mana ehihie eruzie ihe anyị na-ekele onye ahụ bụ gịnị ndewo kedu ka unu mere ya sị na anyị dị mma anyị hụkwa onye ahụ n'abalị anyị na-ekele ya ndewo n'ihi na tupu ndị ọcha abịa n'ala anyị amaghị mgbe o jiri kwuo elekere anyị 12 banye na nke ehihie anyị amaghị mgbe o jiri sị na chi ejiela ihe anyị ma hụ na uhuruchi bịawa anyị asị chi ejiela chi hụ anyị asọpụla n'ihi ya anyị enweghị oge a na-agụ agụ ya bụ nke ụtụtụ nke ehihie na nke abalị ọ bụ ya na-ekele ndị Igbo ji gbado ụkwụ n'isi ịbụọla chi nne m ịbụọla chi nna m ịbụọla chi odozi ahụ ịbụọla chi oriakụ ịbụọla chi onye ọbụla nọ gị ndụ ọ bụzi n'ụtụtụ aga anyị ekelele ndị Igbo abịa n'olu ndị dị iche iche e nwere ihe ndị olu ndị ụfọdụ na-ekele ụfọdụ ndị na-asị iteela ụra ụfọdụ asị ịsaala chi ụfọdụ na-ekele ihe dị iche iche iji daba na ịbụọla chi ahụ biko anyị achọghị translation ndị bekee kpọrọ ya eburu na bekee anyị rubata n'Igbo n'ihi na ndị bekee na-ekele good morning anyị pụtazi anyị asị ụtụtụ ọma ndị bekee na-ekele good afternoon anyị pụtazi anyị asị ehihie ọma ndị bekee na-ekele good evening anyị pụtazi anyị asị mgbede ọma mba ọma n'ihi na tupu ndị ọcha adị anyị enweghị elekere anyị chọrọ ka omenala anyị dịgide anyị chọrọ ka onye jide nke eji n'ihi na ndị Igbo tụrụ ilu si na nkụ dị na mba na-enyere mba nke onye si adịrị ya na mma nke ndị ọcha dịbara nke ndị Igbo dịwara anyị pụtara n'ụtụtụ anyị asị mmadụ nyere ịbụọla chi n'ehihie anyị asị ya ndewo n'abalị anyị asịkwa ya ịnọdụla na-eke imere a na-eme anyị ekwe ekele ndị a o zuola ya adaba dịka ndị Igbo
si ekwe ekele ha ejiri n'aka na o nwere ihe nwetara taa echefukwala ihe a adịkwala na-ekele mmadụ ụtụtụ ọma ehihie ọma abalị ọma mgbede ọma naanị kelee ịbụọla chi ndewo ọ bụrụ na ehihie na n'abalị kelee nnọọ ihe ọzọ dị gị mma hapụ gị na-enwe ndị ọcha nọrọ nke ha anyị nwa nọrọ nke ya biko nọdụkwa n'ihu na-ege anyị ntị ogige a bụ Igbo bụ ịgba bụ na-ịgba n'eziokwu mgbe ọzọ ya nwere olu na echi anyị achọọla m owere echi ise ndị Igbo nụrụ